Governor, it's not when you're not open. You don't believe in spirituality, you believe in practical. Man, all the time, in a book. Give me your book. Get we gozie. Yeah, man. Somehow. In a check one of me is you. Nina chose going all that so you go naga. So you when I anywhere. You are only freedom of belief and worship. Oh. Onye ọbụla bụ nwadị mana ana na-asọ ọbara n'igbu mmadụ dị njọ mana ọnụ ụlọ ụka ka igbusiri mmadụ dị ijekwuru fada ga-esi ya I want to confess my sin. Father, egbukwara mmadụ. I said, hey, your sins have been forgiven. Just like that. What does he tell you? Ina ha ne omo ne na ha ne otu ana nkuru kwa kita na izu n'ozu na se je kpọta m na m bịa kwuru ebe nke a na-eme ka m toru na aka ebe ọ na-ebegasị na Anambra ebe na ha ahụ ya kedu ihe na ha unu anaghị ahụ anointing oil niile a na-ere na churches niile na Anambra gịnị ka anointing oil na-ahụ gị bụ gọvanọ gịnị ka a na-adịsị dere a na-anwụsị mmụọ let the truth be told a na-adịsị dere a na-anwụsị mmụọ ọnwụ abụghị the end of life ihe anyị nọ n'ụwa bụ ozi ka anyị bịa jeje onye nwụọ ọ na-achị ebe o si bịa onwe onye na-akpọ ọnwụ ụjọ but let the truth be told ka anyị gwa na nwaanyị eziokwu eze ahụ bụzi na ndị na-achị okeke nwaanyị dị ntị njọ ọ bụrụ na ọ dịkwa ga-eme ha ga chigozie nwangwu ọ bụrụ na eche ya kpisi gbuo afọ ọnụ ụbọchị ọ dị bịa ka idozie Anambra ụbọchị ọ dị bịa ọ bụrụ na if you want to fight this and end this gịnị ma ọ ga-ejiga ọsọsọ chigozie nwangwu ka a ga-ejiga ma ike ife gịnị ma a ga-ejiga pụta ndị dịba afa n'ife achọ onye n'obodo ka obodo dị mma akpụọ isi sekpụ afọ ọnụ ekwu okwu ogbugbu sekpụ okwu nwanọsike ọ nweghị ndị mmebiri obodo ka ndị ụka onye chọrọ ya chịa ka ọ dị mma and ọ bụrụ na ị chọrọ ya ka ọ dị mma be fair in your leadership si na nwe ogbu ka esi na nwa nọsike ị na-achọ ndị na-arụrụ aka ọrụ ịhụhụ ndị ụka mgbe nwoke ma nsi Abuja wee gbadata n'obodo a kporie krọchis ọtọ na ọka ọkwa ijere ebe ahụ ọ bụ eziokwu na ndị ahụ ọ gwọrọ ọ bụ eziokwu na ha bụ ndị ngwọrọ ebute iyi busa ị ga-anụ ha bụ ndị ngwọrọ gịnị mere eji ha bịa ya si obodo a na eme ya arrest gọvanọ ịkpọta ndị udo gaji gọvanọ ịkwetara n'ọgwụ ịkwetara na ọgwụ dị ire ịkwetara na ọ nwere ife a na-akpọ ọgwụ ọ ya mere ịpụtara na-asị na onye nwere ife a na-akpọ ọgwụ na ya zi ka afọ n'anya mana iji ekpọta ndị udo gaji ndị udo gaji a ọcha plet ka ha yi were na-achị ndị ntọ na ndị na-ezu oru na Anambra ha oyi chaplet ha bụ baịbụl ọkwa ọgwụ ka ha ji ọ gịnị ka anyị na-eme ife n'obodo a ka anyị gwa na nwaanyị eziokwu n'ụwa akwa n'ụwa anyị onye nwụọ nke ya ọga mana kịta na anyị dị ndụ ka anyị gwa na nwaanyị eziokwu ka eze adịghị na-aghọrọ ndị ọ na-achị gọvanọ isi na nwaanyị a na-akpọ ọgwụ you don't believe in spirituality, you believe in practical. Mana all the time in our book
gịnị mere iji akụ ụka ka e wee kpere gị ekpere ka e wee gozie gị? Ya mere somehow ị na-achọ ịgwa m na ọ bụghị eziokwu na ị na-achọzi ka onye ọbụla soro gị gawa ụka ahụ ị na-aga, soro gị kpee n'ahịa anyị kwere, ya enwezi freedom of belief and worship. Gọvanọ ịmụrụ nwa, ọ gị mụrụ Akwa, ọkwa ụmụ nwaanyị nke ịmụrụ a na-akpọ nwa gị, ya ha abụrụ nwoke ha abụrụ nwaanyị. Gịnị maka na ọnwụ gị mụrụ? Ị gara nnukwu nne. Since you have the authority to persuade everyone and anyone to believe in what you believe, you should have been my father now, my biological father. You should have been the biological father to Akwa now. Since you have the right, the authority to control human ideology and sense. Okay, come on, I didn't enjoy. Ihe unu ndị ọchị na-eme anyị, ọ dị ezigbote njọ. Kwụsị na ya. Obodo gari nwoke bụ uru ibe. Ọ bụrụ na ọchịchị adịzi ka onye bịazie o mebezi otu ọla ndị ya mma. It is high time it becomes nothing, because it is not beneficial to mankind. Onye chọrọ ya chia ka ọ dị mma. And ọ bụrụ na ị chọrọ ya ka ọ dị mma, be fair in your leadership. Be fair in your leadership. Si eme nwa obu ka esi menwa n'osike. Ị na-achọ ndị na-arụ aka, ọ wee hụ ndị ụka. Mgbe nwoke ma si Abuja wee gbadata n'obodo a, onye crutches ọtọ na ọka, ọkwa ijere ebe ahụ. Ọ bụ eziokwu na ndị ahụ ọ gwọrọ? Ọ bụ eziokwu na ha bụ ndị ngwọrọ? Ebute iyi busa, ị ga-anụ ha bụ ndị ngwọrọ. Gịnị mere eji ha bịa ya si obodo a na-eme ya arrest ebe ọ na-achọ ndị na-arụrụ aka, ebe ọ na-achọ ndị na-eji aha mmụọ na-arụrụ aka? Flight o jikwa obodo a ka o yewe na nke a mụ na gị na-ahụ every Sunday na-eme n'ụlọ ụka dị iche iche na Anambra steeti. Mmadụ bịa ọhụ onye ahụ na-adị o buru ozu onwe ya gbukwasị onye a n'ahụ, o kpugide ya ka incubator, o kulie, o buru onye ahụ na-adịghị nchekrochis, ọ kwajie ya ọtọ, asị na ehihie ya. Mgbe o ruru abanye na-abụ, eburu ha jere na nke dibịa gbawa ha ọkpụkpụ. Ị naghị ahụ ya, ị naghị anụ ya. Ọ bụrụ na ị naghị ahụ ya, ị naghị anụ ya, otu a na m kwuru okwu akịta na izi n'ozu na seje kpọta m na m bịa kwuo ebe nke a na-eme ka m tụrụ unu aka ebe ọ na-emegasị na Anambra ebe unu anaghị ahụ ya. Kedu ihe unu anaghị ahụ? Unu anaghị ahụ anointing oil niile a na-ere na churches niile dị na Anambra. Gịnị ka anointing oil na-ahụ? Gị bụ gọvanọ, gịnị ka anointing oil na-ahụ? Ọ bụrụ na if you want to fight this and end this, gịnị ma ọ ga-ejiga ọsọsọ chigozie nwangwu ka a ga-ejiga malite ife a? Gịnị ma a ga-ejiga kpata ndị dibịa afa n'ife a? Achọ onye eme obodo ka obodo dị mma, akpụọ isi sekpụ afọ ọnụ, ekwu okwu nwa ogbugbu si ekwu okwu nwa n'osike. Ọ nweghị ndị mmebiri obodo ka ndị ụka. Ọ nweghị ndị mmebiri otu obodo a ndị tata, otu Naijiria ndị tata bụ ndị ụka dotere ya. Ọ bụghị ndị dibịa, ọ bụghị ndị ọdịnala. Ọ bụ ndị ụka ka unu bụ ndị na-achị ọchịchị ngakwuru Naijiria wee mebie, maka na agara sị na ọ bụ ndị ọdịnala na kontrolu ọkwa ọchịchị tata, obodo a gara ịdị mma. Mụ na gị nwa ọrụ anyị amaghị ihe a na-akpọ nsọ, anyị amaghị ihe a na-akpọ ime iyi, anyị amaghị ihe a na-akpọ ogwu, anyị amaghị ihe a na-akpọ arụsị, anyị amaghị ihe a na-akpọ ana. Ka anyị niile mebiri n'ụwa arụsị ọ na-mebigo? Ka anyị niile mebiri n'ụwa ana ọ na-mebigo? Till today, n'agbanyeghị na ị na-aga ụka, mụ na gị na-asọ nsọ ana. Gịnị ma anyị ji asọ nsọ ana? Ọ Baịbụl eji ekpọwa unu ndụ, eji ekpọwa ndị niile na-achị ọchị ndụ. Ọ ya mezi na onye hụ mmadụ ibe ya, ọ na-eme ya ka a gasị n'ọrụ anyị nwa.
ana adịsị dịrị a na-anwụsị nwụọ. Let the truth be told. A na-adịsị dịrị a na-anwụsị nwụọ. Ọnwụ abụghị the end of life. Ihe anyị nọ n'ụwa bụ ozi ka anyị bịa eje. Onye nwụọ ọ na-achị ebe o si bịa. Onwe onye na-akpọ ọnwụ ụjọ. But let the truth be told. Ka anyị gwa na nwaanyị eziokwu. Eze ahụ bụzi na ndị na-achị. Okeke nwaanyị dị ntị njọ. Ọ bụrụ na ọ ga-ekwe ga-eme, ha ga chigozie nwangwu. Ọ bụrụ na eche ya kpịsị gbuo afọ ọnụ. Ụbọchị ọ dịbịa ka idozie Anambra. Ụbọchị ọ dịbịa ka ị nwere ife ndị ife na Anambra. Ịkpọ ndị isi ụka, ịkpọ ndị isi ọdịnala. Anọdụ. Akpa ife ndị na Anambra. Ndị ụka contribute 85% of ihe na Anambra. Taa ewezụga nkụzi enye n'ụlọ ụka, onweghị onye ga-ebute egbe ji eje gbagbuo nwanne. N'ọdịnala, onye ọbụla bụ nwa ọdịnala mana ana na-asọ ọbara na igbu mmadụ dị njọ, mana ọnụ ụlọ ụka ka igbusiri mmadụ dị ijekwuru fada ga-esi ya, I want to confess my sin. Fada, egbukwara mmadụ. I said, hey, your sins have been forgiven. Just like that. Just like that. Just like that. What does it tell you? In your put on. Continue. On your put ka anyị gwọ nwaanyị eziokwu. Onye kwu eziokwu ọ dị ndụ. Maka na Igbo si na eziokwu bụ ndụ. Nwa eziokwu anaghị anwụ kama ọ na-adị ka si egbuo ya. Adị mana nwa ọ dị ka gbuo anaghị anwụ ọsịsọ.